Pour me water, holy water. Somebody pour me water. Madu kwano mambiro. People de muzakono. Hey, madu kwano mambiro. Hey, wala mobio. Oti wela mobio. Wala mobio. Somebody should pour me water. Holy water. Quench the fire. Somebody should pour me water and quench the fire. Oh, pour me water. This girl somebody should pour me water. Hey, somebody should pour me water. This girl somebody should pour me water. Pour me water. Quench this feeling. Oh, quench this feeling. Imo! Hello? Imo! Anaja. Ogene! Isi ma ogene. Ogene! Ahụ ga-ekwe nchibekwe. Gwa you water. Ọ pụtara anụ n'Igbo. Gwa you water, ọ dị na oyi water ya ahụ n'ogu mmiri. Na oyi water ọ pụtara anụ n'Igbo. Ogene! Awo. Ogene na-ejikwa mmiri Imo! Ke yo! Ihe gụrụ ka mmiri. Ihe gụrụ ka mmiri kwesịrị ịgatọla Chineke mma mma na ị nwere onye nọ n'ụlọ zọpụtara gị n'ọnọdụ ọkụ mmụọ. Ahụ ga o nwere n'ego ọkụ. This girl ogwewala gị obi ndị mmụọ na ndị mmadụ ọ fọrọ ya alago. Ada ekwe akọla gị ka egbe. Egbe eluigwe na ndị ọkụ. Egidere ahụ gote egbe. Fọọ gote ahụ ọ ga-enwuru ọkụ. Si n'oge wata. Kwentị ya faya. Mmiri mmiri n'oge na ahụ gị na-ekwufere eri. Mmadụ dị kwesịrị inye m akọla. Nye m ara ndị ọta plus. Ị ṅụrụ ka anyị wara na-agbago. Buru ikuku na gbakpụrụ ndị mmadụ ebe enyi ijiri gbanye ya ọkụ. Awụm fire brigade. Imo ka Awụm onye fire brigade. Awụm onye fire brigade na-agbanye ọkụ. Ihe m na-agbanye ọkụ na-agba mkpụrụ obi. Adị obi ọwụla na-ala n'iyi. Ihe kwesịrị na-aga owu tiwa obi nkume ya wee obi kpọrọ nkụ. Obi nlala n'iyi. Ụmụazị ibe gị nọ n'ọfisis. Arụ ọrụ were ndụ ha na-arụrụ Chineke ọrụ. Ndị nọ n'ọfis eme kọmpụtaraịzụ. Ndị nọ n'elekshọn period na-eme vootu. Gị bịa nga nọ na-ekete anwụ tie yi wọta. Etite nwatakịrị ka m nọ n'ime ụlọ na-enwere nwa tiyeta. Nọ n'ime ụlọ na-enwe tiyeta. Sị ka m sụrụ m ike ọya inwe tiyeta ihe na-agba ka ị na-amadị English. Mmanụ inwe tiyeta. Ọwụ izu ike ọya tiyeta. M nọ n'ime ụlọ na-emeghe tiyeta gị tite m n'ụra. Ka m mụrụ n'anya gị onye ahụ ga-ajụ oyi ka ọkụ ga-enwuru gị n'ahụ. Imo iwu nwanyị! Iwu nwanyị! So somebody can be anybody. Somebody can be God. It can be God. It can be anything. Holy water. Ngaburu mmiri agosiri agosi ihe mmiri sọfara mbaka. Ọkpọchi mmiri ga-awụnyego ọkụ na-agba gị n'ahụ na iwe ekwensu. Ahụ ga jibekwa oyi. I kwesịrị ịdị na-atụ Chineke mma mma. Ị hụrụ Savior nọ n'ụlọ if not tata anọ ma within the neighborhood. Ọkụ na-enwuru gị n'ahụ. Kwaji water ọwụ na ka ị na-ada n'English. Pour me water. No me water. How will you know mmiri enu na-eke ka ndị ya? Imo ka yo! Onye fire brigade. Imo ye bukum tawo. Mike. Imo onye na-elogilo mmiri lo ya onye na-elogilo
Chineke megide ya ndị mmụọ ozi bịa ihe eluigwe megide ya